Akwụkwọ ọnụọgụgụ isi nke 31. Jehova wee gwa Mosis okwu sị, bụọrọ ụmụ Izrel ọbọ n'ahụ ndị Midian. Emesịa, a ga-achịkọta gị na ụmụnna gị n'ala mmụọ. Mosis wee gwa ndị Izrel okwu sị, sinụ n'etiti onwe unu jikere n'onwe unu ndị ikom isurụsụ ndị agha, ka ha wee megide Midian, n'ịbọkwasị Midian ọbọ Jehova. Nnu ndị ikom abụọ na ọgụ iri n'ebo niile nke Izrel ka unu ga-ezigara ụsụ ndị agha ahụ. E wee sị n'ụsụ nnu abụọ na ọgụ iri nke Izrel ha rara nnu ndị ikom abụọ na ọgụ iri nke ebo ọbụla nye. Ọgụ nnu na nnu iri ejikere iso ụsụ ndị agha ahụ. Mosis wee ziga ha nnu ndị ikom abụọ na ọgụ iri nke ebo ọbụla isoro ụsụ ndị agha, ha na Finehas nwa Elieza bụ onye nchụaja isoro ụsụ ndị agha. Ihe niile nke ebe nsọ Chineke na opi abụọ ga-afọ ịdasi ụdị ike dịkwa n'aka ya. Ha wee buso Midian aka, dịka Jehova nyere Mosis iwu. Ha wee gbuo nwoke niile ọbụla. Ndị eze Midian ka ha gbukwara, tinyere ndị ha egburu egbu, bụ Evi na Rekem na Zua na Hua na Reba, eze ise Midian. Ha werekwa mma agha gbuo Belam nwa Beoa. Ụmụ Izrel wee dọta ndị inyom Midian na ụmụntakịrị ha n'agha. Ọ bụkwa anụ ụlọ ha niile na anụmanụ ha niile na akụ ha niile ka ha lụtara n'agha. Ha surekwa obodo ha niile na ebe obibi niile ha na ebe ụlọ ikwu ha niile n'ọkụ. Ha wee chịrị ihe niile a kwatara n'agha na ihe nnweta niile, ma n'etiti mmadụ ma n'etiti anụmanụ. Ha wee wetara Mosis, wetakwara Elieza bụ onye nchụaja, wetakwara nzukọ ụmụ Izrel ndị a dọtara n'agha na ihe nnweta na ihe a kwatara n'agha ruo ọmụma ụlọ ikwu, ruo ala ihe na-adịghị nke Moab nke dị n'akụkụ Jọdan na nso Jeriko. Mosis na Elieza bụ onye nchụaja na ndị isi niile nke nzukọ Izrel wee pụọ izute ha n'azụ ọmụma ụlọ ikwu. Mosis wee wesaa ndị nlekọta ụsụ ndị agha ahụ iwe, bụ ndị isi ụsụ niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri na ndị isi ụsụ niile nke ọgụ ikom ise, ndị na-esi n'ụsụ ndị agha nke agha ahụ bịa. Mosis wee sị ha, unu emewo ka ndị inyom niile dị ndụ. Lee, ndị a bụrụ ụmụ Izrel n'okwu ọnụ Belam, ihe na-eweta mmekpu megide Jehova n'okwu Peoa. Ihe otiti ahụ wee dị n'etiti nzukọ Izrel. Ma ugbu a, gbuonụ nwoke ọbụla n'etiti ụmụntakịrị. Ọ bụkwa nwaanyị ọbụla nke maara nwoke site na ndina nwoke ka unu ga-egbu. Ma ụmụntakịrị niile n'etiti ndị inyom ndị na-amaghị ndina nwoke, meenụ ka ha dịrị unu ndụ. Ma unu onwe unu, maanụ ụlọ ikwu unu n'azụ ọmụma ụlọ ikwu n'ụbọchị 7. Onye ọbụla nke gbuworo mmadụ na onye ọbụla nke metụworo onye egburu egbu ahụ, wepụnụ mmehie n'ahụ unu n'ụbọchị nke 3 na n'ụbọchị nke 7, unu onwe unu na ndị unu dọtaworo n'agha. Ma uwe ọbụla na ihe akpụkpọ ọbụla na ihe ọbụla eji ajị uwe mee na ihe osisi ọbụla, unu ga-ewepụ mmehie banyere ha n'ahụ unu. Elieza bụ onye nchụaja wee sị ndị ikom nke ụsụ ndị agha ahụ ndị na-aba n'agha ahụ, nke a bụ ụkpụrụ iwu ahụ nke Jehova nyere Mosis n'iwu. Otu ọ dị, ọlaedo na ọlaọcha na ọla na igwe na gbamgbam na okpu bụ ihe ọbụla nke ga-anagide ọkụ, unu ga-eme ka ha gabiga n'ọkụ. Ọ ga-adịkwa ọcha. Naanị a ga-ewere mmiri nke ịdị na nsọ wepụ mmehie ya. Ma ihe ọbụla nke na-agaghị anagide ọkụ, unu ga-eme ka ọ gabiga n'ime mmiri. Unu ga-asụkwa uwe unu n'ụbọchị nke 7. Unu ga-adịkwa ọcha. Emesịa, unu ga-abata n'ọmụma ụlọ ikwu. Jehova wee gwa Mosis okwu sị, gụta ọnụọgụgụ ihe nnweta bụ nke a dọtara n'agha, ma n'etiti mmadụ ma n'etiti anụ ụlọ. Gị onwe gị na Elieza bụ onye nchụaja na ndị isi nke ndị bụ nna nzukọ a, keere ihe nnweta ahụ n'etiti ndị na-ebu agha, bụ ndị na-apụkwuru ụsụ ndị agha na nzukọ m niile. Unu ga-anarakwa n'aka ndị agha ahụ, bụ ndị na-apụkwuru ụsụ ndị agha ahụ, ụtụ ibuliri Jehova, otu mkpụrụ obi n'ime nnu, mkpụrụ obi na ọgụ ise n'ime mmadụ, na n'ime igwe ehi, na n'ime ịnyịnya ibu, na n'ime igwe ewu na atụrụ. Na nkewa ha ka unu ga-anara ya, nye ya Elieza bụ onye nchụaja. Ọ bụ àjà mbuli Jehova. Na nkewa nke ụmụ Izrel ka ị ga-anarakwa otu ihe a na-apụtara
n'ọgụ ihe 210 n'ime mmadụ na n'ime igwe ewu na n'ime ịnyịnya ibu na n'ime igwe ewu na atụrụ bụ n'ime anụ ụlọ niile. Ị ga-enyekwa ha ndị Livayị bụ ndị na-edebe ihe ndebe nke ebe obibi Jehova. Mosis na Elieza bụ onye nchụaja wee mee dịka Jehova nyere Mosis n'iwu. Ma ihe nnweta ahụ bụ ihe fọdụrụ n'ihe nlụta nke ụsụ ndị agha lụtara n'agha, bụ ọgụ nna atụrụ ọgụ ụzọ anọ na ụzọ anọ na nnu asaa na ọgụ iri. Ehi dịkwa ọgụ nnu ụzọ iteghete. Ịnyịnya ibu dịkwa ọgụ nnu ụzọ asaa na nnu iri na abụọ na ọgụ iri. Mmadụ kwa bụ ndị inyom ndị na-amaghị ndina nwoke. Mmadụ niile dị ọgụ nnu ụzọ anọ. Nkewa ahụ nke bụ oke nke ndị na-apụ baa n'ụsụ ndị agha wee dị n'ọnụọgụgụ igwe ewu na atụrụ ọgụ ụzọ abụọ na ụzọ abụọ na nnu atọ na ọgụ iri na ise. Ụtụ atụrụ Jehova nke sitere n'igwe ewu na atụrụ wee dị nnu na ọgụ iri na atọ na iri na ise. Ehi dịkwa ọgụ nnu ụzọ anọ na nnu iri. Ụtụ atụrụ Jehova site na ha wee dị ọgụ atọ na iri na abụọ. Ịnyịnya ibu dịkwa ọgụ nnu ụzọ atọ na nnu iri na isii na ọgụ ise. Ụtụ ha tụrụ Jehova wee dị ọgụ atọ na otu. Mmadụ dịkwa ọgụ nnu ụzọ abụọ. Ụtụ atụrụ Jehova site na ha wee dị ọgụ mmadụ na iri na abụọ. Mosis wee nye Elieza bụ onye nchụaja ụtụ ahụ nke bụ aja mbuli Jehova dịka Jehova nyere Mosis iwu. Mosis wee nara na nkewa nke ụmụ Izrel nke Mosis kewara site na ihe ndị ikom na-ebu agha. Ma nkewa nke nzukọ Izrel nke sitere n'igwe ewu na atụrụ dị ọgụ ụzọ abụọ na ụzọ abụọ na nnu atọ na ọgụ iri na ise. Igwe ehi dị ọgụ nnu ụzọ anọ na nnu iri. Ịnyịnya ibu dị ọgụ nnu ụzọ atọ na nnu iri na isii na ọgụ ise. Mmadụ dị ọgụ nnu ụzọ abụọ. Mosis wee nara na nkewa nke ụmụ Izrel otu ihe a napụtara n'ọgụ ihe 210 n'ime mmadụ na n'ime anụ ụlọ wee nye ha ndị Livayị bụ ndị na-edebe ihe ndebe nke ebe obibi Jehova dịka Jehova nyere Mosis iwu. Ndị nlekọta ndị na-elekọta ụsụ niile nke nnu ndị ikom nke ụsụ ndị agha abụọ na ọgụ iri bụ ndị isi ụsụ niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri na ndị isi ụsụ niile nke ọgụ ndị ikom ise wee bịa nso Mosis. Ha sị Mosis, ndị ohu gị agụtawo ọnụọgụgụ ndị agha nke dị n'aka anyị, ma ọ dịghị otu nwoke pụrụ na ngụkọta anyị. Anyị ewetawokwa nso ihe iji bịaruo nso Jehova. Ihe nwoke ọbụla chọtaworo ihe ọlaedo bụ ịyagba ukwu na ọla aka na mgbaaka aka na mgbaaka ntị na ihe a na-eyi n'olu ikpuchiri mkpụrụ obi mmehie ha n'ihu Jehova. Mosis na Elieza bụ onye nchụaja wee nara ha ọlaedo ahụ bụ ihe niile a kpụrụ akpụ, ọlaedo niile nke aja mbuli ahụ nke ha buliri Jehova wee dị ọgụ nnu shekel ụzọ abụọ na nnu na ọgụ iri na asaa na iri bụ nke sitere n'aka ndị isi ụsụ niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri na n'aka ndị isi ụsụ niile nke ọgụ ndị ikom ise. N'ihi na ndị ikom nke ụsụ ndị agha ahụ lụtara ihe n'agha, nwoke ọbụla ọ lụtara n'onwe ya. Mosis na Elieza bụ onye nchụaja wee nara ọlaedo ahụ n'aka ndị isi ụsụ niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri na nke ụsụ niile nke ọgụ ndị ikom ise webata ha n'ụlọ ikwu nzute ịbụrụ ụmụ Izrel ihe ncheta n'ihu Jehova.